onwe ihe chọrọ ịgwa ha ma onwe ihe chọrọ ịyọ ha ka a mere ndị ha mụfu. onye ọbụla bụ nwa afọ Igbo tụsara m ozi a ka anyị mara ma o nwere etu enyemaka ga-esi abịara ụmụnne anyị. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị ha amụfu bụ ndị gbapụrụ ọsọ ndụ ha n'ihi mwakpo nke ndị ọchịehi bụ ndị ugwu wakporo obodo ha izu ole na ole gara aga ebeela kwarịrị ma bekuo ọha na eze ka agbatara ha ọsọ enyemaka. Nke a mere n'obodo Emene nke nọ n'ime okpuru ọchịchị Enugu East n'ime steeti Enugu, dịka ụfọdụ ụmụnna anyị jere ileta ha ebe ahụ bụ ebe ha gbajiri ọsọ ndụ ha. N'otu ihe onyonyo nke anyị hụrụ bụ nke si na ya bụ obodo wee pụta, egosiri ụdị ntaramahụhụ nke ndị ya bụ obodo ehamụfu bụ ndị gbajere ọsọ ndụ ha n'obodo dị iche iche na-ata. Dịka ha siri kwuo, ha bụ ndị ogbu mmadụ ndị ugwu bụ ndị chụpụrụla ha n'obodo ha ka nọkwa na ya bụ obodo ma nọsie ike, bụ nke metere na imirikiti ndị ya bụ obodo ehamụfu bụ ndị gbapụrụ ọsọ ndụ ha jee n'obodo dị iche iche enwebeghị olileanya ịlọghachi azụ n'obodo ha na nso nso a. N'olu okwu ha kwuru si na ha bụ ndị ogbu mmadụ ewerela imirikiti ụlọ ebe obibi ha n'obodo ehamụfu ma chịkọkwaranụ ngwongwo niile bụ nke ha ji ebi ndụ. Ha gakwara n'iru wee rịọ ụmụ Biafra ebe ọbụla ha nọ ka agbatara ha ọsọ enyemaka n'ihi na nke bụ agụrụ na oyi ọtụtụ na-achọzi ịnapụ ha ụmụaka. A sịla na Solex si kama lere onyonyo ya. Men and women, children and adults. And as you can see, some of the children has been exposed to cold, which cause cough and some other things. So we are calling upon IPOB leadership to help us here in Enugu State secure the life of our mothers and our fathers, because our mothers can no longer go to farm, neither can our children go to school to learn the basic things that are being meant to learn. Here is another of our nursing mother that escaped death from the hands of Fulani herdsmen all the way from Ihamufu down here to Emene here in Enugu State in Biafra land. Nnebiko gwatu anyị afa gị and ihe mere na Ihamufu iji hafu Ihamufu gbadata ebe a bụ Emene na Enugu State. The other day had there properties. I when you go with the guy, everybody owe ihe chọrọ ịgwa mba ụwa ma owe ihe chọrọ ịgwa IPOB leadership bụ DOS Maazị Nnamdi Kanu nke Maazị Nnamdi Kanu guzoro. Owe ihe chọrọ ịgwa ha ma owe ihe chọrọ ịyọ ha ka a mere ndị ha mụfu. Akwụghịla ya bụ ihe onyonyo nke akụkọ ụwa agaala ka m kwụzie uche m ugbu a. Ndị okwu m na-ejere bụ ndị niile na-achị achị n'ala Igbo, ndị gọvanọ steeti niile enwere n'ala Igbo, ndị na-anọchite anya ụmụ Igbo na House of Senate, ndị na-anọchite anya ụmụ Igbo na House of Rep. Ya bụrụ unu ihe ihere na unu nọ ndụ ma mụrụ anya ndị unu si na unu na-achị, ndị tụnyere unu ka unu jee nọchite anya ha ewe na-anwụ ka ọkụkọ ma na-ata ahụhụ. O wee bụrụ ndị unu kpọrọ non-state actors ka ha na-ebeku akwa enyemaka ma na-enweta ya bụ enyemaka. Ndị ọzọ wee bụrụ ndị ọha na eze ndị Igbo. Aghọtachaghị m ụdị nkịtị nke unu gbara n'ihe niile a na-eme n'ala Igbo. Ka njụ unu ofu ajụjụ: egbucha mmadụ niile nọ n'ala Igbo, egbucha ụmụ Igbo niile, ọha na eze ndị ebe ka unu ga-azawazịa?
onye nwere uche ya chebere onwe ya echiche. Daalụkwa gị onye na-esonye bụrụ anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, n'ihi na onye asị ya jide ka o ji mara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme. Ihe taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na TikTok tikere m ya ma tọkụma. Igbo ndị nwe m, Igbo ndị ọma njem ọnụ, ekenekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button ka anyị mara ma o nwere etu enyemaka ga-esi abịara ụmụnne anyị. Daalụkwanụ ndị nke m, udo dịrị unu.